servants who are to be united in the covenant of marriage, so that as you make their love the husband of a good wife. Twice lengthen are his days. A worthy wife brings joy to her husband. Peaceful and full is his life. A good wife is a generous gift bestowed upon him who fears the Lord. Be he rich or poor, his heart is content, and a smile is ever on his face. A gracious wife delights her husband. Her thoughtfulness puts flesh on his bones. Choicest of blessings is a modest wife. Priceless her chaste soul. A holy and decent woman adds grace upon grace. Indeed, no prize is worthy of her temperate soul. Like the rising sun in the Lord's house is the beauty of a virtuous woman, and a radiance to her home. This is the word of the Lord. Responsorial Psalm. Oh, blessed are those who fear the Lord and walk in his ways. Oh, blessed are those who fear the Lord and walk in his ways. Shall you, oh blessed are those who fear the Lord and walk in his way. Your children like holy plants. May you see prosperity of Jerusalem all the days of your life. Oh, blessed are those who fear the Lord. Peace of Christ reign in your hearts, and the fullness of peace may que Matthew dere. Otu onye n'ime ndị Farisii, onye ode akwụkwọ nke iwu, onye nkụzi, kedu iwu nke kacha iwu niile? Jesu wee zaa ya sị, ị ga-afụ di nwenu na Chukwu gị n'anya, ị ga-eji obi gị niile na mmụọ gị niile na echiche gị niile wee hụ ya n'anya. Nke a bụ iwu kachasị iwu niile, nakwazi iwu mbụ. Nke abụọ dị ka anyanwụ, ikwere nke mbụ ahụ. Ị ga-ahụ agbata obi gị n'anya dịka isi hụ onwe gị n'anya. Iwu niile nakwazi amụma niile gbadoro ụkwụ na iwu na-aba. Nke a bụ ozi ọma nke osebụrụ ụwa.
unu ga-amata na ọ bụrụ ihe dị ofere. Ndị nna unu kịta mmadụ na-aba na-agba akwụkwọ, biko chief vice little bride oche amaghị anọ ya na amaghị anọ mmadụ anọ mana chief vice emechekwa omegide na sogo na di ya na-abata n'otu chọọ imeju aka na ebidezi amakwa amaka ọ na-asụ ụsọ mana agbasi akwụkwọ nwere mgbe honeymoon maybe 1 week onwe na-eme ka 1 month mbụ na-eme ka 1 year mana ka o si na dị honeymoon mechie omegide ọkwụsị after honeymoon ihe na-agazi see after honeymoon agazi ha na-akpọ daily activity all the daily chores. That is mgbe ahụ ka ị ga-afụzi ndị ketoro ya anyị ga-abụ ọ na-ele gị na itetoro ụtụtụ everyday fi ya nyanwa tete ọfụrụ so unu ga na-eto aha tinyere next 75 years unu ga-eme diamond jubilee. When I go to Diamond Jubilee, I want to go to silver. Where's the diamond that's 75? If we can have a madam, it's not enough to be for 75 years. Hey, Kawaro. Now, hey, I can't take off in a gatana parata. I have more than 100 jelly good. But I'm not going to speak. You know, from working on my for 75 years. But I'm going to market. 15 years, 20 years, they don't, and they are out. Unabanapara. And Padre Fell. Unuga Mata. No way, Patalis, Abu, Ibi Wapo, Podo of Man, Cagrasa, which you buy in the mood. Put the confession. Unabo Catholic. Wherever the village. Unever the first governor. Now the confession. The Quadro of Man, Gracias, Anum Dinam, Chukunya, Dihede, Canum Dinam, when possible. Put on a Quadro of Man, who be the Ocha, Abaya, on Adika, Gom, the Capeta Yawar, who now forces, and I do take on a day on Yado forever. Now, you which are good to go where a better gone. And I have like again, put the argument to some paper China, maybe I may have gone. You might go one or maybe another permanent. You talk one idea, never sound in a movie. What is you to do is just a profession about now. Grass I catch you to go on and approach. Okay, what? In case someone will never job with you. Whatever you are to be Dutch, but I remember when you party, when you corgon, can about what now, when you must be more disappointed. But I had to make it a bound regard very clean. Come with regard to clean, the man of dust. And you would still think the man at dust. Can you name it? But that was good. So we can whatever, and everything. And those people who go again. And they believe in me. Kemgbe chifa no onye ọbụla dị na onye ọbụla ji obi ọcha je n'ọta gba akwụ nwere okwu izu nwụrụ mmadụ ga-ata nakata betụwa ha n'aka maka ndị nụdori ma ndị anụbe so kịta nụma jikọ n'ọnụ ụmụ maka omume okwu nta n'ugwu na agwarịsifo na the text message and I'm going to phone about a new young because the oil goes to the now. One complete until I was a max. So, now, I told him to know you for me one age, or they go by. I'll wait for you. When I'm mad enough, I'll go to Guiana. Dika dị na nwunye
ọ bụrụ na unu akpachara anya ihe mebinara unu. Apart from sacrament, gracia tụrụ na alụmdi na nwunye, o nwere ihe ọzọ na-eme ka ọ dị izi ibi. Maka ọ bụrụ na Chukwu jikọrọ ụlọ ọnụ, ọ na-akpọ ewepụ nsogbu dị na alụmdi na nwunye, nsogbu dị ya na-adị. Ọ bụ ndidi ka eji alụmdi na nwunye. Ndị nọrọ anụ, ọ bụrụ eziokwu, ndidi amagbo aghara, anụgbo aghara. Na ofu nwaanyị na enyi nwaanyị ha na-ekele onwe ha mgbe ọ bụla ha fụrụ etu ụmụ ha afọ. Mụnwa bụ enu afọ ahụ mesị kedu afọ bụ nka onye nke afọ nwanne ya ọsị ya mee ka ọ na ịmara onye nke ọzọ ya ka iwe kachifu ọsịna ka iwe ka ndụ wee fuo uchi or something like that. Nya ime ka ọ na ịmara ka iwe dị ndụ ya ka ha na-ekele onwe ha. Ya prịnsịpal a ga-enye alụmdi na nwunye. O nwere di na nwunye efu onye nke ọzọ si na mgbe ha gbachara akwụkwọ ndị ha gbara akwụ n'ihe di ya emerie ha na-echefu echefu. Onwe ndị na-egwedu ahụ ị na ọ na-echeta ihe ajọ okwu di gwara mbọsị izu gbara akwụ. That means ị ga na-echeta ndị ọ ga na-ekwuleta mma na nsogbu ga-adị. Ọ ime ya emegide maka onwere onye zuo oke ma nwoke ma nwaanyị. Nke Igbo ọgụ mata na amata na ka Chukwu nyere unu gracia nke Chukwu ahụ a na-echekwebe echekwebe. Ka esi echekwa gracia nke Chukwu n'etiti unu bụ site n'ikpe ekpere oge ọbụla unu gara ekpekọtara ọnụ. Ikpekọtara ọnụ ahụ ga-eme ka gracia Chukwu ahụ nọdị n'ime unu. Chukwu nye unu gracia nke unu na-agụ unu jọsọ mmadụ na-akọ n'ọgwụ, mmadụ na-akwụ n'ọgwụ nke a mere nke a ma ọ bụ ekwensu ma ọ mebedo unu. Gracia nke Chukwu echekwebe unu, mana gracia ahụ unu ga-eme ka ọ dịgide site n'ile ekpekpere oge ọbụla na anyị na-achọ unu n'otu Chukwu. Unu ma ihe bụ ekpere bụ gịnị? Ekpere bụ gịnị? Iwelite uche anyị na obi anyị n'ebe Chukwu nọ. Ụtụtụ ọbụla mesịpụrụ anyị na-ewelite uche unu n'ebe Chukwu nọ. Mgbe ahụ unu merie ọ dị ka mmadụ egwere paịpụ tinye na tankị mmiri. Igwe paịpụ na tankị mmiri eme gịnị? So mgbe anyị gị na Chukwu kpara nkata, gracia Chukwu emekwe gịnị? Wụsakwa gị na mmiri every morning, every evening na-anọgide n'ime amara nke Chineke. A family that prays together stays together. Ma ọ bụ nwoke ka ọ bụ nwaanyị, ofu onye kwugoro n'ụlọ, onye nke ọzọ ekpe n'afọ zuru. Chaplet bụ the best. Chaplet na ndị asọ wenu mari duna ti na ndị asọ n'aka. Mana unu ekpete nwere chaplet mgbe enu one decade mbọsị unu na-eji ọrụ na-amarazị unu ga-eme gbọta egwu egwu si anyị narị na ngwa na-esepụra n'akụba unu na-abekpe ofu nna anyị na-enyigwe ma ọ ga-ebuwa. Very, very important. Nke ọzọ sị unu afọ kịta etu ọnụnọ unu amara onwe ọtụrụ ofu omume onye ọra na-emere onwe etu dị agwụ na-eche echiche etu dị iche iche. Ọ bụrụ na unu ga-anakọ nwa ụlọ mmanụ unu ga na-agbapọkụ na-eche echiche ofu ụdị, mana ịchọ ka gị na mmadụ na-eche echiche ofu ụdị ị mara gị onye a ga na-akpa nkata. Di na nwunye na-akpa nkata na-emekọ ihe ọnụ. Nwoke ndị Igbo bere Igbo na nwoke a na-ekwu okwu maka ịgwa nwunye ihe ibu n'uche omere oge ahụ ma ọ bụ ijesi ihe na taa ọsị ike isi je si ọ gara ọfụma ọ bụrụ ya ijeje nata nke ọrịa ọ gwaghị ihe oche. Ọtụtụ n'ime anyị na-alụ di na nwunye ụlọ amụrụ na nwunye gị zọpụtara ndị ọtụtụ oge ọ bụrụ eziokwu. Ịnatakwa ọrụ nwunye gị ọsị ịmakwara n'ihe Amerịka ga-ejekwa n'ebe ahụ. So o wee bụrụ nkata dị mkpa n'etiti unu na-ejikọ ọnụ. O gwara nwoke dachi nwunye moto, nwunye wee jụ moto ahụ ọ dachiri 504. Nwunye wee jụ sị ka ihe na-egode 504 gafegara agafe, ihe a na-egozi kịtara Camry ije na-egode 504.
nwoke na-eme ihe ọma were ego ego moto bunegere nwunye onye sọpraịz nwaanyị na-eche moto anya si ihe a na-atọ ka akwa mmadụ emezi ego ga-abụrụ ya ada anyakwa then nwoke ọzọ wee dachie nwunye nkakọ fọsụweji dị umeala makụọ ya wee na maderisi ihe dị chere mmadụ na-aba mgbe onye nke ọzọ na-eji gote 504 agwarọ nwunye ojegote mgbe onye nke ọzọ na-eji go fọsụweji ọkpọ nwunye si ya chọkwa imere ihe ọma ya chọrọ gote moto ị ga na-agba nwunye si gịnị na ọgbagbo onwe ọsọ akịrị ka ya egote ọsọ anọ Mercedes ọsọ na ego eji abụ ezigbo Mercedes ọsọ ka ego ka ọsọ na ya mụrụkwa na ọka amaara ka ya afọ nwoke ji afịa si anyị afọkwa nke ego ezu ọsọ akịrị ka efu ọsọ anyị afọ n'ọjọsụ mkpụmkpụ fọsụweji mmadụ asị abụ chọsibiko nwoke achọsibiko ọfụrọ nwaanyị soro je chọọ afụrọ kedu ihe meziri nwaanyị asị ngwa godezi na nnukwu fọsụweji na aka nwoke dịrị na-agagharị gote bụ na afọ ihe mere kịta nwoke ahụ eze gotere ihe fọsụweji chinatara aka nwaanyị wee bie ya ọma ọ bụ na nwoke aka akpara ya gote fọsụweji na kedu ihe gara ikpe mmanya ahụ na-eji ihe dị ọ afta na Joseph fọsụweji na ega na fọsụweji kwa ya that is about nkata ndị abalị etiketi chọrọ so that is very important and matakwa nkata ha dị ọ na-prevent nsogbu di na nwunye nke ọzọ nwere ụzọ mana di na nwunye nke a nwere ụzọ maka na akpara nkata so okwu na-prevent mana kosi na adị onwekwe ka okwu siri mmadụ na mmadụ ekiri eji emezie gịnị ebere kedu ihe okwu a sị na okwu ka eji emezi okwu si emezie unu ekwukwo na ọbakata onye butere kamera biko ị na-anọchi m ụzọ kamera ụmụnne m ndị m hụrụ n'anya unu abịa Pita n'ime ụlọ ụka n'iru nke Chukwu na nzukọ ya ikwupụta ebumnuche unu nke ịlụ dị na nwunye ka Chineke bụ onye ji ike niile gbasie unu ike onye ya bụ ndị na nwunye site na sakramenti nke matrimony nke ịfụnanya ka o ji na-ejudu n'ọnụ ka ọ banyekwazi unu na amamihe na obi siri ike ka ndị na nwunye ahụ irotekwazi ya bụ mmiri Chukwu eti n'ụlọ nke mere ka unu bụrụ ezigbo ndị otu Kristi kwuru siri ike mekwazi ka unu nwee ike rụọ ọrụ bie ndụ dịka di na nwunye ya bụ ebe ọ bụ na ọ bụ uche unu ịpụta wee mee ya bụ ike ọkpọ achọrọ m ịjụ na ajụjụ hapụ ndị ahụ a sị na kọnsentreti ebe ahụ kesi Uchenna na Agatha Chioma ọgwa obi nnukwu njupụta n'ebe a ikwu onwe nkwa ndị na nwunye na-enweghị mmanya ọbụla ma ọ bụ egwu ndị obi wepụta ọ bụ obi unu ọ bụ obi na asị ọ bụ obi unu yes ọ bụ obi unu ha na-ekwusi okwu ike ọ dị mkpa ekwusi okwu ike ka ama na obi kara gị aka unu adị nkwadebe iso ụzọ nke alụmdi na nwunye n'ụzọ nke ịfụnanya na nsọpụrụ n'etiti onwe unu ụbọchị ndị nke ndụ na-adị nkwadebe unu adịkwa nkwadebe ịnabata ụmụaka nke Chukwu dị n'ụzọ aha dịka iwu nke Chukwu na nke Nzukọ ya si dị unu adị nkwadebe adị m nkwadebe
nwa ebutego ebumnobi unu na nkwadebe unu dị ịbanye na alụmdi na nwunye. Chezie na onwe unu iru ka unu jikọ aka unu ọnụ, aka nne unu ọnụ, aka nne idobe na unu nso then na-enye unu anya of tradition ọkpọnya so ije nwoke ikwe mkpa na n'ụmụ nne ọkpọnya nwa bụ esi Uchenna. Nwa bụ Kingsley Uchenna. Ewere gị nwa bụ Agatha Chioma. Ewere gị nwa bụ Chioma Agatha. N'iburu nwunye. Iburu nwunye. Ekwe m gị nkwa. Ekwe m gị nkwa. Aga m apụdosi gị n'oge. Aga m apụdosi gị n'oge. Mana ọgaranya n'oge. Mana ọgaranya n'oge. Mana arụ ike n'oge. Mana arụ ike n'oge. Ma ọ dị mma ma ọ dị njọ. Ma ọ dị mma ma ọ dị njọ. Aga m na-afụ gị n'anya. Aga m na-afụ gị n'anya. Aga m na-asọpụrụ gị. Aga m na-asọpụrụ gị. Ụbọchị niile nke ndụ. Ụbọchị niile nke ndụ m. Amen. Drink. Hey, madam, you not doing it late, so ozi mgbaka nke ahụ unu ga-enye onwe unu nke egosi ịtụnanya na ngosi nke nna na nwa na mmụọ nsọ. Oh,
ezinụlọ nke nwoke bụ Uchenna Kinsele Ebuka ọmụ bụ papa ya. Ajụ m Chineke na anọbụ obi aṅụrị na aṅụrịsi ike na ezinụlọ m na nwa m nwoke nụtara nwaanyị na-ero m ka m nọ ndụ. Na-asị Chineke bụrụ ọbara ya kpuchite Uchenna, gozie na nwunye ya ka onye ha ọmụmụ nye ha arụ ike, nye ha ogologo ndụ na arụsi ike na aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. n'iru gị ka ijikọ ha aka jikọrọ ọnụ kịta ka ha na-erubere gị isi, kweta na gị kwudosi ike n'ebe ị nọ, ma fụ onwe ha n'anya, fụkọzi agbata obi ha n'anya, ikwu na ibe ha, were egwu nke gị na-ebi ka ị were ngozi na amara gị na ihe akụ akụ na ihe enwe enwe na ụmụaka wee chọọ ha mma. Ha zụcha ụmụ ha zụọ ha, ikwu na ibe na-enwe aṅụrị na-egozikwa afa gị n'ebe ha nọ, si n'afa Jizọs Kraịst na-enwe anyị. Nna na-efunanya dị otutu, anyị ekele gị na-asọpụrụ gị. Nna ijikọ mmadụ aba n'ọnụ tata ka ha wee bụrụ di na nwunye. Ọnwụnwa ga na-abịakwa, mana nna biko ekwekwana ka ọnwụnwa merie ha, ma ihe ga-ebube ka ha nwa merie ọnwụnwa. Na ejere fada gwara ya okwu wee sị na ọkwa anụ di na nwunye ọ dịchọrọkwa esemokwu road, ma anyị na-ayọ gị nna ka isi wee jikọ ha na-abụ ọnụ. Alụmdi na nwunye bụkwa enecha aghara. Nna biko mere ha ebere, nyere ha aka ka ihe ọbụla ha ga-etinye aka ka ọ bụrụ ihe ga na-agara, ka ha na-abụ wee nwee ofu obi na-ịkpakọrịta dịka di na nwunye, ka mmadụ papa ma ọ mama ga-agbado ịpụta ịbụrụ ha ọgbaji oyi na akwụkwọ alụmdi na nwunye na ihe ndị a ka anyị kwere na ike mere karịa ka anyị siri ya n'aha Jizọs Kraịst. Mezuoro anyị ebumnuche anyị dị iche iche dịka o si bụrụ uche gị dị asọ site na Kristi onyenwe anyị. Ka anyị nọrọ na onyinye n'azọ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile, onye dị ụwa tụ ụwa, onye ike okwu ebere ahụ ị na-anyị nweta ọhụrụ banyere ebube gị. Anyị pụtara ihe onye ike okwukwe anyị na-eme ugbu a. Ndị jikọrọ na ndị na
sakramenti nke matrimony. Chetakwa gị ụmụnna anyị ndị ji okwu were gaa n'ezumike nke ọnwa kachasị ndị ezinụlọ nke nsiri na agadi nakwazi ndị ezinụlọ anyị dị iche iche ndị parish anyị dị nwere ndị kpọrọ ka a bịakwute gị n'oge na-adịghị anya kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị dị ebere ka anyị soro gị Maria dị ngọzi nne nke Chukwu, Josef dị ngọzi bụ di Maria, ndị apọstọl na ndị nsọ niile ndị mere uche gị ma were keta ndụ ebe ebe ka anyị sorokwa ha na-eto gị n'edo gị ebube site na Yesu Kristi nwa gị. O God, who by your mighty power created all things out of nothing, and when you have set in place the beginnings of the universe, formed man and woman in your own image, making the woman an inseparable helpmate to the man, that they may no longer be two, but one flesh. And taught that what you were pleased to make one must never be divided. O God, who consecrated the bond of marriage by so great a mystery, that in the wedding covenant you foreshadowed the sacrament of Christ and his church. O God, by whom woman is joined to man and the companionship they had in the beginning is endowed with one blessing, not forfeited by original sin, nor washed away by the flood. Look now with favor on these your servants, joined together in marriage, who ask to be strengthened by your blessing. Send down on them the grace of the Holy Spirit and pour your love into their hearts, that they may remain faithful in the marriage covenant. May the grace of love and peace abide in your daughter, Agatha, and let her always follow the example of those holy women whose praises are sung in the scriptures. May her husband, Kingsley, entrust his heart to her, so that acknowledging her as his equal and his joint heir to the life of grace, he may show her due honor and cherish her always with the love that Christ has for his church. And now, Lord, we implore you, may these your servants hold fast to the faith and keep your commandments, make one in flesh. May they be blameless in all they do, and with the strength that comes from the gospel, may they bear true witness to Christ before all. May they be blessed with children and prove themselves virtuous parents who live to see their children's children. Grant that, reaching at last together the fullness of years, for which they hope, they may come to the life of the blessed in the kingdom of heaven through Christ our Lord. Onye nwanyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị dịka m na-ahapụ n'udo nke m ka m na-eru, elekwala anya nje anyị kama lekwasị anya okwu nke nzukọ gị, nye ya udo n'ịdịkọrọ otu mgbe niile ka oche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe udo gosiri adịrị unu mgbe niile. Ka anyị rite na nwaanyị ekene nke udo ọkpụrụzie na ọtọ. Tupu Anatolie di Alsaio Makinya Kam O Chukwunkem
Yenuma kakamana toli diaso fuma Maria diaso Nenkem funaya Yobram Jesaya Ekoma moyen chenkem Lugam no tanke chupo Omenki mebere Tena dress and give us Oh, chupo kasiamo joined in this holy union and replenished with one bread and the one chalice. Anyị na-arịọ nke a site na Kristi dị nwa n'anyị. Anyị na-ekele Chukwu na isi mmadụ niile bịara ụka kachasị n'isi di na nwunye Kingsley na Agatha. Ọ ga-adịrị unu mma n'aha Jizọs. Anyị na-ekele Chukwu na-ekelekwa ezi ụmụ na ụmụ ike wee meruo ya n'isi na-asị ka ụdị okwu unu ma mmemme nkuru ka ga-eme taa ka ọ gaa unu were n'aha Jizọs. Ọ bụ na agbasa di na nwunye ga-apụta n'ibe ọjọọ ha na-afara ese foto ha na-afara seche ndị mụtara ha join si ya ha na nne na nna ha ọ bụrụ ha na ebe a esezie jizi saịn akwụkwọ onye nwanyị nọnyere unu ka Chukwu ji ike niile biko ndị gbara akwụkwọ pụta n'iru ebe na ọ nọ ga-apụ gapụta of one heart in love for one another, and the peace of Christ will dwell in you and abide always in your home. Amen. May you be blessed in your children, have solace in your friends, and enjoy true peace with everyone. Amen. May you be witnesses in the world to God's charity, so that the afflicted and needy who have known your kindness may one day receive you thankfully into the eternal dwelling of God. Amen. Now, continue to continue God never check up on na mama na monso. I like the choir. The church word, the catechist. Those are the name of the Yaka, neighbor Salah, Church, Majamas, they are so. Magical, Majna, Jesus. I never know, na Mr. Busigo. Jerusalem.
ekene gị. Biko ị ga-agwọtụ anyị aha gị. Sorry, Uchenna gị. Uchenna Obuka, biko n'okwu nke gị ka ọ tụgoro anyị ihe mere n'ebe a. Ego a bụ the celebrant. Yes. Okay, ka obi si wee dị gị ọbụla dị na wedding payment. Nkwa ka obi si atọ m na onye ọzọ na-atọ ka ọzọ ihe ọnwụ ede a na-eche ka ọbịa ndị ede ahụ metụtara ana m enye Chineke otuto onye mere otu olu mee ka o nwee isi mbụsị nketa si nke ekele dị Chineke na ama m na ihe gara ọfụma ọbụla dị ka isi wee chee ọfụma. kedu ihe were ikwu gbanyere ọbụla dị onye nke nwanyị ọma nke Chineke na-eyi n'oge taa nọ? Enwere ike ikwu banyere nwaanyị nke Chineke nyere m. Akwụkwọ nsọ mere ka anyị mata na oke ọbụla chọtara nwaanyị chọtara ihe ọma mana onye a ga-enweta ngọzi n'ebe Chineke nọ. So na obi dị m ụtọ because o nyere nwaanyị ọ m na-enọ n'obi a na-atọ m. Nwaanyị nwere obi ezigbo obi ka mụọ. So ya ọ dị m mma andasị m ka ọdịda mma m na ya na-abụ ọdịgo otu agawa n'oge ana onweghị ọbụla ga-ekebe. Kedụkwa n'ihe na-ayọ Chukwu na isi unu n'isi gị na nwunye gị ọbụla dị ka ejikọgoro unu ọnụ taa nọ? Ihe m na-ayọ Chineke m na-asalụ ebe m na-enabụ nọ ka onye anyị amamihe asị na amamihe kachasị ihe niile. Onye ọbụla batala ewu jata amamihe onweghị uru ọ bara. Chineke nye anyị amamihe nyekwa anyị gozie anyị ihe a ga-eji olu zụọ ụmụazụ nke Chineke ga-enye anyị. Ikwuru nke ọma ọ chetegoro anyị aha gị ọzọ eze Uchenna Emeka. Congrats ọma bụ Obuka Igbo 2019 ichizuru ọ gara aga ịrụ ma ikwuru nke ọma ya gazie. Nne ekene gị o biko gbọtụọ ya aha gị. Afa m bụ Chioma. Chioma, na okwu nke gị kedu ka ị ga-esi wee kọwaa ihe mere ọbụla dị na mbọsị nketa? Obi dị m aṅụrị na wedding ụka anyị na-etata. Ọ na-atọ m asị. Awọ nsị na ihe ka a na-eme ya tonight. Danshi mee emechiri m mma m na-ege. Oke gụọ dị ihe mere ọbụla dị agbamakwụkwọ a. Kedu ka obi si wee dị gị ọbụla dị kedụkwanụ ka obi si wee dị gị n'ebe onye ọ bụ gị na ọmarịcha nwoke nke Chineke na njikọ gị na n'oge ka anyị o shi wee ọ bụ nwoke niile ga-asị ka ọ bịa mere onye emechi ma ọ bụ imezigwede oke ọ ga-abịa ọsị gị chere mgbe ego bịa ma ya ọ bịa esi ka eme ya once ya everything ka fara gba ya niile ka anyị bụ husband and wife ọ bụrụ nke boyfriend and girlfriend a ga-ebi n'ụlọ. Ikwuru nke ọma ịkpọ na-ekpere gị ọbụla dị n'isi ezinụlọ unu nke ejikọrọ taa nọ. Ekpere mbụ na Chineke nna ga-agọzi anyị ya ụmụ ọma ebe anyị n'ihe ọbụla ndị iro n'isi anyị ọma nga. Ekpere m n'ụbọchị nke taata na ndị niile ga-abịa wedding m ga nna m mgbe nwere ihe ga-eme accident ama nkọ anyị. Ikwuru nke ọma ezigbo anyị maka chetegoro ya aha gị ahụ ọzọ. Chioma ya gazie
You are going to shout that name that is above every other name, that name that make a difference in the life of human being. You are going to mention that name 3 times. Jesus, no. Jesus, no. Jesus Christ, no. Because what I'm a fan can be bank and wine in it. No, Biko, you are welcome to the high table. Chief, Oboefi, Edekato. Oh, Gade, Gruber. Now you were pointed nose. Okay. Our beloved Mr. and Mrs. Godwin, Aloku, Biko Kwaniaka, Sakula, Odogu. Oh, what can one in a way when I do? Hey, it's a woman. Ask him now, was to be a new as well, Jaquedo. Eh? Make sure you stand with your own life. Or a problem. How was the life? When you wanna roll it, attack my heart. Then I can control it, attack my heart. After today, not Brazil also. If I use physical one also in life. One is so bright in the fancy. How do you go? Nadia. Yes. Take 5 minutes. Hey. Nadia. Thank you, Mr. DJ. Eyes. Papa gine nene magode ko papa ya gbara akwụkwọ mgbe nkefa. Fe yiro oda akwa na akwa isi agụ kafa ji wee mee. So biko uche biko kisi enu nwunye gị ka papa yi wee ma na ote gị mebe. Ngwa o seti ya chọọ emezina na ote gị. Ọ dị egwu amadịkwa m ụdị prison nke biko ka ọnụ Jizọs aka na ọdịrị ofele. Yes, chọma biko shift ke n'ebe a. Yes, DJ Ice, thank you very much. Chọma ụmụnne gị ọ n'ebe a. Biko ya akpọrọ m ụmụnne gị in next 5 minutes mmadụ 20 and uche ịkpọrọ m ndị ugbo
and the difference gị mmadụ 20 very fast na ya lekwa anya ozugbo ya ndị ọya bụ shift ebe a ọ na-alụzi ya alụ mgbe a na-apụta nwunye yi na-asị m ọ bụrụkwa n'ọnọdụ anọ aka m ịgba egwu karịa di m mana amụrụ m ọnọdụ ọnọ ọsọ Chukwu ma ọnọdụ ọnọ biko kụọ nọ Jizọs aka anyị ama nlapụ nke gwa biko kpọọrọ anyị afa ndị bụ afa ncha kpọọnụ ndị nọnụ onwe ndị fụ yes ozugbo n'ebe anya ọ na-anụ Jos kpọọ Ngozi Obi Ngozi Obi pụtabanụ mana ama m ihe niile ị na-akpọ kịta ka uche biko kpọọ ndị be unu mmadụ 20 very fast. Brother Omeyi, our chairman, Nebu Police, I'm leaving them. I got to maintain on one side, I'm leaving them. What do you go to get? I know about high chief. ije akwụkwọ n'ọlụzi ọfụma shift ebe nwunye ị nọ na-alụzi ya alụ biko ọ bụrụ na ị ma na ị bịara fụ Uche Ogbuka debelụ 1000 ọ bụrụ na nwanne gị nwaanyị kpọpụta gị 1000 ebe a ije nọdụ anọ oli ego na okwu ego apụtago ọnwa ife ọzọ ọkwa tata anyị afụ ego n'ihu ụmụ nwanne ọka anyị gosi na ndị ugbo na-enwe respect odogwu ogene ewu Chineke God ejike nna ya anyị na-eme besman ga-adị mma besman bịa odogwu nọ nso chime ọ sị na ọ ya emelụ nwunye bịa nne lapụ ego ọkwa ọka na-agba mmụọ ntụtụ dịrị n'alụ si ebe a pụọ na-agba mbọ na-atụtụ ọmalịcha nwaanyị bịa nwaanyị adịghị na ọwụ ndị onye gị ya ọgọ anya dị n'ezi a na-eweta biko ka ọnụ Jizọs aka onye gị ya ọgọ anya dị n'ezi a na-eweta biko ka ọnụ Jizọs aka